obi nwanne ndị Igbo ga na-akpagharị n'ụwa niile, ọkacha n'ala Igbo ebe anyị niile si wee pụta wee gbasasịa n'ụwa dịka ụkpaka. Kedu ozi m wetara unu n'ụbọchị tata? Ozi gbasara ozi nzigara nwanne anyị nwanyị bụ nne anyị, bụkwara onye ọnụ na-ekwuru ụmụ nwanyị Igbo, na-ekwukwara ụmụ Igbo n'ụwa niile. Nke unu ma n'ikpeazụ a nọọsụ na ya chọrọ ịma ihe IPOB pụtara na ihe IPOB na-eme ma ihe ESN na-eme n'ala Igbo, iji gbaa mbọ fụ n'ala Igbo dịkwa mma ọzọ. Dịka unu si wee mara na ịbịa na ala Igbo, ndị Nigeria British Government Company ji arụ ọrụ na be anyị dịka governors, senators, church leaders na ndị security anyị bụ vigilantes. Gọọmenti Britain ji ha arụ ọrụ na be anyị. O mezi na mekanika ekweghịzi anyị mana ndị bụ ndị ara, mana lọlọ Nneka Chimezie since ndrọpụchara ya meseji gbasara ihe gbasara Nnamdi Kanu, gbasara IPOB nke m onwe m so wee hibe. Gbaa mbọ fụ na onye dịka gị na-ekwu okwu IPOB today, na-ekwu okwu Nnamdi Kanu today, na ị nwere ohere ikwu ya mana anaghị egbu gị egbu n'ebe ọbụla nọ n'ụwa niile, ọkacha ebe dịka ala Igbo a na-egbuzi anyị egbu. Na-ewutela ụlọ Nneka Chimezie asị ezigbo nne, asị nne ndị Igbo. Enwere m mkpakọrịta ụka mụ na Executive Directors Obi Nwanne Foundation Worldwide witila ụlọ Nneka Chimezie n'oge gara aga. Anụ nkata anyị bụ na anyị ga-abịakọta ọnụ dịka ụmụ Igbo, dịka ndị Igbo, wee mara ife anyị ga-eme ka anyị na-asa ndụ n'ofu ọnụ, wee marụgodu ndị bụ ndị ahụ na-eme n'ala Igbo anaghị aga n'iru, na-eme na ụmụ Igbo anaghị aga n'iru. Lọlọ Nneka Chimezie gakwara n'iru wee sị na ya ga-arụkọ wit Obi Nwanne ndị Igbo Global Cultural Movement Foundation wit ndị otu ya na-akwalitekwa asụsụ Igbo na omenala Igbo. Lọlọ Nneka Chimezie gakwara n'iru wee kwe anyị nkwa na anyị nwa ga-eso gbaa mbọ fụ na IPOB nke unu ji mana na DOS bụ ndị isi na-eme organize IPOB ọ na-aga n'iru since join ha 2013. Lọlọ Nneka Chimezie gakwara n'iwu wee gwa anyị sị na ọ ga-achọ ka Obi Nwanne Foundation, Obi Nwanne ndị Igbo, nye aka ka nke bụ eziokwu pụta n'ihe gbasara IPOB, DOS, Nnamdi Kanu, ESN, na ebe a nke o nwere interest na ọrụ aka anyị, na ọrụ aka Maazị Nnamdi Kanu, na ọrụ aka DOS, na ọrụ aka IPOB worldwide, na ọ ma chọ ka ọ na n'iyi, ọ ma chọkwanụ ka ndị Yoruba maọbụ ndị Hausa were ewe mere ihe ahịrịokwu dịka karikachọ. Na ọ bụ na otu amụnwa bụ onye ndu Obi Nwanne ndị Igbo kwuru na amụnwa esokwuo na IPOB, mata ife dị na IPOB, gbakwa mbọ onda Nnamdi Kanu na Uche Mefọ, na ya ga-achọkwa ka otu ndị ahụ niile bụ ndị nke mere ọfụma, bụ ndị nke chọkwara ka ihe gaa n'iru, na ya ga-eso wee bịa gbaa mbọ na ha ncha niile bịakọtara ọnụ ka mara ihe na-ese okwu. Onwe onye mejọrọ nke adịghọ mgbaghara, na ọ bụ anyị nwa ga-eji aka anyị wee mara ife a ga-eme onye ahụ n'ala Igbo, dịka ya wepụtara onwe ya n'ala Igbo iso gbaa mbọ fụ n'otu a na ọ gara n'iru. Lọlọ Nneka Chimezie gwakwara m tupu ọ rụkọ wit Obi Nwanne ndị Igbo Global Cultural Movement Foundation na m ga-abịakwa mekwa vidio ka ụmụ Igbo n'ụwa niile m gwara okwu, ka ndị Igbo n'ụwa niile m gwara okwu, ka ndị ihe ọma na-adị mma n'ụwa niile nụrụ onu m, ka ha wee marụkwa na mụ na ya akpago nkata. Anụ nkata mụ na ya kpara maka ọdịmma nke Igbo, ọdịmma Nnamdi Kanu, ọdịmma DOS,
ọdịmma ndị niile bụ ndị wepụtara onwe ha n'ụzọ eziokwu wee gbaa mbọ site na IPOB nke dị n'ụwa niile. Ekwekwara m Lọlọ Nneka Chimezie nkwa na ihe ọbụla ọ chọrọ ka m mee ma ya bụrụ na udo bịara n'ala Igbo na ka m eme ya. O wee sị na o nwere ife ọzọ m ga-eme na-abụrụ ịgwakwa ụmụ Igbo na ya ji ezi obi wee na-eme ihe ọ na-eme, na obu ha ji ihe n'obi wee na-eme ya. Dịka unu si wee mara na agwara m ya na ọ bụ na o ji ajọ obi wee bịa njem ha, ma ọ na ọ bịara ịchọ kọntentị ma ọ ka ndị mmadụ mara ya ka o wee budata ya bụ ihe o ji maka ya wee jiri Nnamdi Kanu ma IPOB wee na-ekwu ihe ọ na-ekwu ma ESN. Ọ gwụkwara m na ọ bụrụ ajọ obi ka o ji bịa, wee kwekwa ya nkwa na aga m emegharịkwa vidio ọzọ dịka o si wee chọọ ka mmegharịa ya, wee na-agwa ụmụ Igbo n'ụwa niile na onye ọbụla na-ata akụ Lọlọ Nneka Chimezie bụ onye na-ekwugide ya na-amaghị ama. Ana m asị na onwe ihe ọbụla nke na-ekwugide Lọlọ Nneka Chimezie ma ọ bụ nke o kwuru nwere ka o si wee daa na ntị gị na-adịghị ụtọ, ana m asị gị ka ị nagide ya asị ezigbo nne nke ndị Igbo. Ịbịa na omenala Igbo, nwaanyị bụ nwaanyị, nwoke bụ nwoke, nne bụ nne, nna bụ nna. Anọ ka mụnwa si wee ghọta ya, ya ka ji wee bụrụ onye ndu obi nwanne ndị Igbo, ndị na-ekwukwa maka omenala na ọdịnala ụmụnna na ụmụada na ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa. Ana m eji n'afọ Obi Nwanne Foundation Worldwide, Obi Nwanne ndị Igbo Global Cultural Movement Foundation wee na-asị Lọlọ Nneka Chimezie na ife ahụ m chere n'isi gị na-afụgo m na ọ bụrụ otu ahụ m si chee ya ka o si wee dị. Ya bụ na aga m arụkọ with you. Obi Nwanne ndị Igbo ga-arụkọ with you and ndị otu gị bụ ndị na-ekwu ka ọ dịrị ala Igbo na mma, wee na-asị Chukwu okike abịa ma nke kere n'igwe kee n'ụwa bụ nke m kpọkwuru wee mee ka ụwa niile n'onu m, ọkacha ndị Igbo na ụmụ Igbo m na-ejere ozi, ka unu mara na Lọlọ Nneka Chimezie ọ bịara n'ezigbo ụzọ, ọ bịara n'obi dị mma, ọ bịara na ndozi, maka na nne anaghị aghasa aghasa. Nne bụ nne ọha niile. Anyị ga-akwa Lọlọ Nneka Chimezie aja n'ukwu ka ebumnobi ya ahụ bụ ezigbo ife n'ala Igbo ka ọ bịa na mmezu. Ya bụ na ọ bụrụ na onye ọbụla bụ onye na-ekwugide Lọlọ Nneka Chimezie site n'ụbọchị tata bụ ụbọchị Eke Ọkụ ma bụrụkwa 17th June 2026 ka idizisie from attack on Lọlọ Nneka Chimezie, ka anyị niile jee Lọlọ Nneka Chimezie nso wee werie wee dozie ọnọdụ IPOB, ọnọdụ DOS, ọnọdụ ESN na ọnọdụ nke ndị Igbo n'ala Igbo niile dịka o si nọ n'ala Igbo. Ana m ayọkwa Chukwu okike abịa ma nke kere n'igwe kee n'ụwa ka o mekwa ka ebumnobi Lọlọ Nneka Chimezie nke bụ ezigbo ife ka ọ bịa na mmezu n'ala Igbo, n'aha nne na nna anyị bụ Igbo nji arụ ọrụ. Wee sị Lọlọ Nneka Chimezie, asị m gị nnọọ, welcome to Obi Nwanne ndị Igbo Global Cultural Movement Foundation. Obi Nwanne Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obi Nwanne Global Radio, the unity of culture of Igbo nation.